I see no I have a hygienist Orama Hako construction ore una ugo na oiwo manya ka ọ na-eme ọ na-abụgo ka o si welu akwụ ụlọ ọ na-eme ụlọ gbagọrọ agbagọ kwụlọ ihe nje wetali unu ka o si wele akụ ntu ka unu hụ ka na ọnya na-etinye ntu na-akụ ya na ụrọ ndị injinia ya nọ na anaghị ezu aka na-atụ aka esisiele emenye sisiele nna menye bụ n'ọnya ọbụna injinia na-alụ ụlọ n'ọnya na-ese ọ seche plan o jikwela aka kpọọ pegi na ọlụbụ ụlọ n'ọnya bụ injinia bụ Hako construction ọnya ibe ọ na-construct roofing adenye ka edela akwụkwọ agbogo n'elu otienye ijele ị na-anya na-abụ nke ọkụlụ akụkọ ọdụ ka taịpụ la taịpụ ka ọkụlụ akụkọ ọdụ ka taịpụ la taịpụ aya bụ Hako construction ọ na-construct ya ọnne ọ bụ na ọ na-enu ịchọ 20 feet ọ na-epie ka ọsa ịchọdugo 50 feet ọ na-epie ka ọsa many feet ọbụla ịchọ na building Hako ga-enye gị ọ na-eme osisi gbagọrọ agbagọ kwụlụ ọtọ ịrọ ka o si ba wee mee nke kwụrụ ya ọtọ ọkwụlụ ihe ibe akpọ ọnụnọ mba gị ọ ya bụ onye chọrọ nịgị ka ọ mara n'ebe o si achọghị abịa nọmba m bụ 080 65 86 1556 080 65 86 1556 aba company gị na aba gị afa m bụ Orama Hajinus ya afa company m bụ Hako building construction anyị kenele gị aka na-eme ụlọ ọdọ ebube na ya bụ akụ aka mele ụlọ ọdọ ebube unu n'anya na-abụ aka ọlụ ya na aka ọlụ ya dị nke oyibo kpọrọ neat o nwere ibe karịa na mmadụ lụrụ ọlụ ya adụ neat na wụlụ ibe a chọrọ aka ọlụ onye na-achọji onye elebe a I will Hako construction.
anyị nwa so supervise ọlụ hako construction na supervise nọ n'obu Simon Nwoye Egwuonwu onye ka aka na-emerufinu anyị sị na ọ ga-adị olu onye ọbụla na mma dukwuola anyị na mma.